tụkwasị obi gị na Chineke amalụ gị ihe ga-abụ onye lụ gị ya si n'afọ nne atụ n'egwu ma ncha n'ụwa ma gị fụ nwanne gị n'anya gị si fụ onwe gị n'anya emena mmadụ ife ọjọọ mkpụrụ onye kụrụ ka ọ ga-awụrụ okenye siri na ọ mara egwu anyị ọkwa rụrụ anyị ka ọ dị ụgwọ ome mmadụ mere onwe ya ijiji ntị ike na-esi ozu ara onye na-efu efu na-ejide ofe ife aka ọ bụrụ mmadụ si n'ọmụmụ onye gba mbọ nụ na ọ ga-enweta ife dị mma ụna nwụla ebe n'ụdị na nwa na-eme ije nunu bụ na onye na-achị ya ije ụwa n'ụbụ na onye na-achị ya ọ gbakarịrị chi ya n'ọsọ na ọ ga-atagbu onwe ya n'afụfụ anyị welu nwayọ ilenu Maxi Michael onye egwu ndị Igbo ji eme ọnụ egwu ọmamụ ka mụ ji bịa anyị na-enwe aṅụli o wee na-ewute ụfọdụ ezi oyi ka m gwa gị na-asị m iwe adịrị ya ezi oyi mụ ka m gwa gị n'iwe adịrị ya onye kpachala ego ma olilo ya elu if you buy nke ga-aga ka m na-ekwuo onye bụ na mụla anya ka chi bụ anya ka anyị welu nwayọ bile n'ụwa Chukwu kele anyị malifa enu ụwa na ọkwanụ ndị dịbe ọgwụ ụwa ọchụ n'ike nọ